ebu n'obugo national lord isi ga-echi eze ga-echi eze onye bụ ebu n'obusigo national lord isi ga-echi eze ga-echi eze obodo gbelugo n'odogwu ebugo obodo gbelugo n'odogwu ebugo ndị mmadụ dị ka onye bụ ebu n'obugo unama n'obugo ndị mmadụ na-ebuwe onye bụ ebu ebusigo n'elu ụwa n'aka m unama n'obugo n'aka m ebuwe ndị be anyị ndị Igbo na mma akwali egwu ililo gala onye n'ụwa ililo gala onye ọ dịka ọfụluchi anya mana onye buru ebu n'elu ụwa n'obusigo ejiri ọnụ etinye azụ n'ofe na nwoke dibịa rabụ okwu ọnụ n'ụwa ebebe ife ego amala onye bụ onye ọ bụrụzi onye jigbu n'ụwa anya aka ewu na-eso onye buru ebu n'obugo ndị be anyị na onye buru ebu ebugo n'ụwa obodo gwelugo n'odogwu ebugo obodo gwelugo n'odogwu ebugo obodo niile gwelugo n'odogwu ebugo na ma n'obugo ụgbọ igbo obugo gwelugo obugo ndị be anyị n'obugo ndị ewu n'obugo ndị be anyị ndị ụmụ Igbo be anyị ome ka o si eme na ndụ ebulu ịba nabazie Anambra steeti ebe amụrụ dike wee batazie na Anambra steeti wee jebe Aguleri ozinye ka ịbatala Aguleri na ngwurube ọnụ ọra na mali ka ije ezugbo odogwu oke nwa mụchazila mụcha Honorable Obinna Francis Ọnụọra Dike the national lord Anụnwelu Obibia Weli adụresi ndị Aguleri onye ma bịa nụrụ m ka nna oge ezigbo n'ịdị mma ọgaranya bụ Mr. Ejiofọ Ọnụọra Ejiofọ ndị Igbo niile Ejiofọ na n'udo na nne ya bụ Lolo Mrs. Anna Chiezie Ọnụọra Asama nwanyị ọma obele eze nwanyị na ndị kenere gị agbala ka ibie nwanyị ọma ọhịa adịle gị mma nne m ụlọ ọmụmụ nnọọ ezinne n'oge oche mgbe m ilo ọkwa onye ka m si lodogbu ya bụ obele nwa wee tobe ndị be anyị n'ọgụlụ akwụkwọ gụsịa praịmarị gụọ sekọndrị emesieli owe gbara mbọ ụnafuka enu si adị ya bụ ibe ka odogwu meketeli obele oge owe kpọkọta obele ego webula akpanya webiawa obodo South Africa ka ọ bịa wee tụla aka ya ije n'ụwa baya anyị bụ odogwu batalị na South Osolibia wee gbara mbọ ndị be anyị na idebe national lord anya ọ ga-adị gị ka mụrie mụ ego n'ụwa
mana nya bụ odogwu tara afụfụ n'ụwa bute ike. Okwu nna gị ụmụ Igbo wee bụrụ adị etufuru mmadụ chacha ndị be anyị osi ene niile mmadụ anya maka na ọnụ ụgbụlụ ogiri asa ọnụ ụgbụlụ ogiri asa ga-atọlụ ogiri lacha ije nuo ibe nwoke mele ibie n'ụwa ibe nwoke mele ibie bụ nke achidelu enu ụwa do ije n'uwe bune m nwoke tosi ochere ibe n'ụwa do. Si wee bute ike ya bụ odogwu bụ lego ma bata be nna ya ife odogwu lụrụ n'aka ndị banye ọgbala Igbo ya lee ọrụ obodo wee tire mkpu obodo ndị na-ewe gbakọta aka anyị wetu onye osisi na-ebulu onwenye osisi na-ebulu onwenye odogwu osisi bụola anyị ka n'inwe bamuli osisi ego ị na-ebulu onwe gị ọchụ nwa ọkụkụ odogwu ọchụ nwa ọkụkụ na anya ekene gị onye ọma onye bụ ofu onye ndị Versace jemadivati na South niile ọgaranya ego onye kalịla amosu ofu osisi na-eme ọfọ na guleri niile onye ọma bịa dulume ojigodị eme ọgọ na South ojigodị ga-enyekwe m godu ka mkpali onye ego bịa dulume ngwa Chukwu kwelu ndị aguleri niile ụbọlịa saibọọdụ ndị aguleri adụresi ndị aguleri onye ọma onye ego bịa weli ike ọgaranya bụ ihe dị ọcha ọrụzi ife nweke mesili abatasịa n'obodo South Africa ụmụ Igbo nyabụ odogwu na-enyela aka na fa akalịla akali ezeomeọgụ onye ọma ma ndị ọ na-akwụlụ ụgwọ ụlọ ma ndị ọ na-asụ n'akwụkwọ ma ndị ọ na-enye nri anya mere ọrụ obodo niile ụmụ Igbo niile nọ na South ji gbakọta aka anyị wetu onye resionalọdụ dike onye ego bịa weli ndị be anyị n'ụnụ ma n'ọgaranya chi eze ụmụ Igbo naanị ikpe ego chi anyị ka ọdọlụ onye eze bịa yirimo na Akachukwu akwara resionalọdụ chigonyi ka ọdọlụ resionalọdụ chigonyi ka ọdọlụ n'ụwa agalanya ejeghị ije n'ego resionalọdụ ndị Igbo ejeghị ije n'ego etu bụ ikoloda nyekene ka anyị ji malụ odogwu ọgaranya ngada ya onye bụ CEO Lucky FO Automobiles Pty n'obodo South onye ọma oji moto ma ọgọ dike ọgaranya ọgbanya bụ CEO National Lodge and Shoots na mụbọlịa Heaven on Earth ebe anyị na-ezulike Eze Magobili onye ndị Igbo dogbuo Akachukwu kenele
ọgaranya gidigba onye eze bịa duru onye bụla ebu n'obugo obodo kwelugo n'odogwu ebugo obodo kwelugo n'odogwu ebugo ndị mmadụ bụ igbo onye bụla ebu n'obugo ụnọma n'obugo ndị mmadụ na-ebuwe onye bụla ebu ebuzigo n'elu ụwa ya ka mụ ụnọma n'obugo ya ka mụ na-ebuwe ezi nwanne ya nwoke wedu dedis chukwu chekwu anụ ọra onye dị Igbo dike ọgaranya obi nye dị ọcha onye zedulubu n'aka Chukwu kelere gị ọgaranya emelu na nna nwanne m n'uche Chukwu ya eme ụwa ebule gba ka nje kenezi nwanne ya onye ọ ga-adịrị mma ya na onye Akachukwu ọnụ ụra onye ka ndị Igbo niile akụ nwere oge dike akụ nwere oge onye eze n'ịga adị onye eze n'isoshibe akụ dị nwere oge ya nwa ka iji kalịsịa maka n'ife na-eme n'ụwa n'onwere oge ụkwalụ oge na ndị be anyị n'ọga bụ na mmalị akụ nwere oge onye eze bịa duru unu ọgaranya akụ nwere oge ndị Igbo niile ndị be anyị na-akụ nwere oge ihe onye n'ụlọ dị na ọ bụrụ ụsa na mmalị ọgaranya ezi nwa mụchasịrị amụcha onye aka mbatala mụzarị isi ala mba anọ eje zute n'odogwu onye dị Igbo dike onye ọma Chibuike Sọnde ọgaranya Nwachukwu eze ọgọ dike ọgaranya obi nye dị ọcha onye Igbo dogwu onye mmụọ na nsọtụ onye mmụọ Akachukwu kelere gị ebe ya ndị amụzani onye ndị Igbo dike agbụrụ esi ndị mba anọ ezomọgọ n'oge onye bụ chairman director mba anọ tradings n'ụwa niile ya nwakoji kalịsịa onye bụkwu director Sobex Limited ọkwa anya maka ji bụlụ ọkasị akasị ezomọgọ ọyite bịa duru ụmụ nwere Igbo dogbuo Chibaike onye mmụọ ọgaranya onye eze ndị Igbo n'ịkadị anyị ezute Chibaike onye mmụọ ndị Igbo mesaya mọsara n'ike ọgaranya obi nye dị ụcha Igbo onye mmụọ gidigidi ka nnaba bụ ogugu n'ime Enugu steeti ka nje zụta oyimo onye ma Chike onye ya onye Igbo dike ọgaranya ezomọgọ bịa kene onye a na-ekwu o nwere ife ọ na-eme onye bụ Eagle Star ugo buzuo na ga-achake ọdịna mgbeli akụ bịa duru bụ odogwu ọdịna mgbeli akụ onye Igbo n'ịgadi ya ewu ezomọgọ ugo buzuo ndị Igbo niile ọgaranya bịa weli onye bụ CEO Red Dog Pub and Grills ebe anyị na-alata aka
bilikwe onye Igbo mekele gị onye ọma n'inweli enwe ọgaranya na adị esiri ibu bụ ngọ odogwu n'ime n'ugbo buzu ọrụ ọchake ndị gbanyị ndị Igbo n'ugbo buzu olu na ọchake onye eze bịa bịa nwanne mazi enugwu nri ka nje zute n'odogwu nwoke nwa mụchasịla mụcha onye eze bịa dulu n'ọgaranya n'ịdị m mma wenu dọkịta Emmanuel Okolo wezo mọgọ bịa ojelileti na n'oge ojelileti oji pamiti n'ọgụ onye ọma butulie meta ya ndị Enugu ukwu meta ya ndị Igbo bedulu n'odogwu ha wojeli piti nwanyị wojeli up and down wojeli goduo onye eze n'ịdị mma wojeli leti na onye gweli gị na onwere ife onye ji gị na oji odogwu oji azụ eli ego onye eze bịa duru m ọgaranya n'inweli enwe onye a na-ekwu okwu n'ụwa n'onwere ifo na-eme enweka iji ụlọ kasị akasị onye eze be anyị odogwu n'ime n'ojeluletie ọgaranya tidigbo ọtọ dị Igbo dị mma ojeluleti ego maọgọ bịa anụ gagapụ onye Igbo bịa duleti ego maọgọ mama ebulu bekene ka ihe liba na nke odogwu anyị na-etile egwu esona lọdụ gị anwụchire ọgaranya na adị esiri Igbo bụ ngọ ododo eji n'elu ikuku n'aka ndị banye ndị Igbo na-adị eburu a na-ebu isi ga-echi eze n'ụwa n'ọkwanya ga-echilili wee shona lọdụ odogwu onye eze golibe n'inwere enwe ọgaranya obi nye bịọcha onye eze bịa tulumunna oyibo onye bulu ebu n'obugo ndị banyị na onye bulu ebu ebugo n'ụwa obodo kwelugo n'obodo kwelugo